All right, I'm gonna go get room. I'm here live and direct with the traditional worker day. Share the live video. Traditional worker day, get up now. Aha! Oh yeah, let me invite you, Zibo. I am sending you invitation. I'm sending you invitation. I'm sending you invitation. Approve. They can't be able. They can't be added to your live broadcast while the user is connected. Okay, about that. Get up now. May I accept. I have sent invitation to you. May I accept? Yeah. Hey. Oh. Can you ever pay for that this live broadcast? Because may I accept? Oh. May I accept? Tabo, bro, 40. Aha. Traditional working day. Can you remember my network? What is wrong with my network? Oh. Network, please allow me, please. Network allow us to accept. I'm sending request. Just accept the invitation. Ọmụka about traditional nwoke dị nwudude nka kingdom. Yes. Can you hear me? Ana m anụ ihe ị na-ekwu ọfụma. Microphone gị ana m anụ ihe ị na-ekwu ime microphone gị mgbanyụ. Okay, wait, okay. Ya anụwago m ihe ị na-ekwu na. Yes. Ugbu a ka ọ kọnetịrị. Kịta ka anyị pịawaziri azụ n'aja na. Ụmụ traditional nwoke dị. Ana m akakwara m aka n'ụdị nke m. Even though na ejere m njem. Were bata. Yes. Udo dị. Aga m anya dị ụgbọ. So asụ m onye ọwara weta the hardest question anyị nwere ike ịjụ. Traditional nwoke dị ka m nwa kene gị na ịbịa n'obi m. Ọ bụ na eme invite mbịa n'obi nke gị, ị chọrọ m ọjị, ikenekwa m. Ka m bụzọ kene gị maka na a sịra gịnị na ugwu begịrị nkwanye. A na-akwanye ugwu akwanye, ịghọtara. Mgbe sị ka m kwanye gị ugwu na ịbịa n'obi nke m, wee na-asị na ladies and gentlemen, oge ka asụ Igbo, ndị nwoke na ndị nwaanyị na ndị eze na ọzọ, biko nụ anyị na-anabata onye a na-akpọ Chief nwoke dị Oliver eze nwa mụ na Isuofia nwa odide nka kingdom. Ọ bịa na obi Jpac bụ na obi eziokwu
Obi Jpac Igbo Connect nke anyị hibere n'ụbọchị tata wee na-asị na ọ ga-adịrị na mmadụ eke ori afọ nkwọ anyị nọ n'ụbọchị na-anọ maka gịnị na nke onye chiri ga-ezere ka ọ ya ezere ndị ebe na obi m ọ na-abụ ebe na obi mmadụ eku ihe mmiri ọkwa aka kuo ya mmiri ọṅụṅụ anyị chọrọ ịgwa ndị mmadụ ga-ebe afa gị kedu ihe bụ ya ezigbo afa gị na afọ ọzọ gị ka ama etu e ga-esi mega adreesị. Abụ m nwa awụọ Chukwuemeka Oliver nwoke dị. O doro m anya na imekọ ụwa niile mara amara na ibi na obodo a na-akpọ Germany na Odinburg, Germany. Yes. Anyị chọrọ ịjụ ajụjụ ole ma ole. Udo dị. Asị ka nyọ ndị mmadụ doni. Ihe a bụ interactive section nke ndị Igbo na-akpọ ndị Igbo na-akpọ mkpakọrịta ụka. Mmadụ akparị na mmadụ ebe a. Mmadụ eme na gịnị? Mmadụ na-akpa na mmadụ ebe a. No insult, no abuse, no ịmụ amụma ikpe, but you can drop your suggestion or your advice in a way na-abụrụ ụzọ mkparị. Achọrọ m ibido na nke mbụ na mbụ. O nwere ife mere n'obodo Germany n'ebe a na-akpọ Essen-Delvik or Delvik. Essen-Delvik, yeah. Delviks. Achọrọ nke a mara kedu ihe mere megide a wee kpụpụghị okpu ọzọ Igbo jiri biri ọzọ izugbe. Gịnị ka e mere eji kpụpụghị okpu ọzọ? Ife niile nọ na video onosu wee bụ ya because na awụrụ na ejeso ka ekwube ife mere ha ji wee kpufu ogbu enwere ike agbahagide ojeha ebu na 1 month ma ojeha ebu na ofu afọ ya maka na ebe a nọ since 2008 mbidoro bibe n'obodo a na-akụziri ya akụziri nọọ ibe edere ede ka eji na-achị obodo a ọnwụ ibe ekwuru n'ọnụ maka na enwere onye inye mmadụ chansị ka o kwuo okwu o nwere ike kwuo ibe eji eju nkata mana ejeghị ekpokọta ya ibe ọbụla so nọọ ibe edere ede ka eji achị owe eji documentation nke ahụ ọnụ bụrụ ebe ahụ otu a ka o si were mee ụfọdụ ndị Igbo nọ n'ụka nọrọ n'omenala ji ike eme ibe mana o doro m anya na ndụ nna nna anyị gwara anyị emenike na-eji ike andị onye na uche ya uche onye adịghị ya njọ onye na chi awụghị otu onye ọwụna ji eme uche ya uche onye adịghị ya njọ onye ka eji ekwu nwa mmụọ emewere nwa mmadụ emewere nwa mmụọ ndụ mmiri ndụ azụ egbebere ugobere maka na enwere egbe nwee ugo onihu anyị si dị iche iche otu a ka ebe anyị si bịa si wee dị iche iche and otu a ka akparamagwa anyị sikwara dị iche iche mmụọ bende na-asụ n'onu bende onye nwa demokrasi. Mana ajụjụ njụrụ gị ị na-aza ya akụkụ ahụ asị m o nwere ihe imere iche ihe njọ ga-eze amụ mere mmadụ ji wee nye oge kpụpụghị okpu nze na ọzọ si ya n'odide nke wee bịa Germany. Onweghị ibe m mere ya iche nọ na ọ sị na ọ dị 35 years and na ọnọgo obodo a 35 years dati ebe ahụ dati ogbe ahụ 35 years and na enwadukwu 60 years na mụnwa kwesịrị ịbịa kene ya na mụnwa kwesịrị mbịa ebe ahụ mee kene ha. Oge mana n'ime onwe nke gị ịma na ọ nọgo ebe a 35 years n'ime onwe nke m yes n'ime onwe gị
mgbe na-abịa efe onye ahụ yes ịmabeghị na ọ nọrọgo obodo a 35 years amabugo m na line ahụ mma na-egwu mma ihe na-egwu bụ na amabugo m onye obifo amaghị m onye obi ana m afụ ya ọwụ onye ọfụ ka ọ wụ na line ahụ to me because mụnwa 2008 ebu m ụzọ nọwa ebe ahụ ka m si were efu and ọ na-awụ nnọọ ejekwa m ebe ahụ jebụkwa ọ ka nwere ndị ochie mmagasị ebe ahụ ndị onye ahụ ka o si eme amachaghị m onye ọwụna most of them n'ebe ahụ new face o nwere ochie ndị ochie mmadụ ka nọ dị ya ma ndị ka na-ajụba ese ya agbatie na ụfọdụ ndị n'ebe ahụ ụfọdụ ndị n'ebe ahụ mma ka nnazi ajụba ajụ ma eji ikeba masa mba anyị ba ụmụnne m nọgasị ebe ahụ ana m eji nwayọọ ịbụ onye nke ekwuru ọbịa nke ahụ ka na ebe ahụ aka m bụrụ ya so ụfọdụ m agaghị achịkọta ọnụ ife ahụ ebe m nọrọ si ebe ahụ pụọ many years na-abịakwa di after 3 years or 4 years ga-ebịakwa after ihe a ga-ebịakwa ebe ahụ so onye ahụ ka ọ na-adị ọnọdụ ka onye mere njewa jee Lagos nọ 3 years ebe ahụ nọta ebe ahụ nọbụrụ before ọ bụ ihe niile n'ebe a ka ọ ga-amacha ịmana okwu na-abịa abịa okwu bịa ozugbo anyị tikwa ọ na-ewepụkwa ọnụ oge esi na ịmahụ na ị na-afụtụba ya afụtụbara ya ọ bụrụ na ị macha ọfụma mgbe ahụ ị bịara ebe ahụ o nwere ihe ndị Igbo na-ekwu na ị ga-akwa m aka kụziere m ebe m ga-eri ebelebe ya ị ga-akwa m aka gwa m ebe m ga-ada ada o nwere ibu ụzọ metụ ya aka n'ahụ mgbe unu na-eme interactive section ya mgbe unu na-akparịta ụka ị metụrụ ya aka n'ahụ wee sị ya na onwe ihe ị ga-emewu ka ọjọọ si nọgide nnọọ enweghị emetụghị m ya aka na even almost of them n'ebe ahụ na ahụha na-agwa m okwu ha na-emetụ m aka one a anụkwụ m na-agwaba ya sị ha biko na onye ọwụna kwuo ibe ọwụna o ji ekwu mana onye metara m aka jụọba ya jụọ ya di ya enu na ana ya oge o nwere onye metụrụ aka mba onye ọwụna n'ebe ahụ ji agbara m oshigharị na omeghị onye m metụrụ aka ana m emetụ mmadụ aka ana m ala ike ịnọfụrụ onwe m anaghị m ala ike imetụ mmadụ aka nsogbu adọrọ nke aha agaana mana abịa ndị lelere ihe onyonyo na ihu efere akwụkwọ afụrụ ebe mgbe ị na-aga wee gwuo na ị chọrọ ịfụ ndị Ebuka Obi n'ebe a na ijebe ahụ ịpịawa ha azụ mmereze dị live batazi ebe a ma ebi na o nwere ndị n'ebe ahụ iwe na-ewe na ịkpọtara onye ndu ha afa wee mezie wee ri ya tịba ụdị a ikwuru ụdị okwu dị etu a achọrọ maka mmezi wee tinye okwu a oge m na-eje ibe niile ahụ dị na vidio ekwuru m ihe because ibe njikwu ya wedatara most of ife niile nọ na Germany ya ihe na-alụ ọrụ ndị na esighị onye ahụ aka ụka onye ahụ esi aka ụka ba esighị onye ahụ aka ụka ebe a even ife niile ahụ na-ekwu Zion dey move omekwa ụka ba na-eje ba anakwaghị eje Zion mana yes nwoke ahụ nwere ihe ọ planụ na ndị onye ahụ ọ planụrụ ka o mere ya ekwuru m okwu ndị mmadụ ghọtara ekwuru m okwu people ghọtara okwu m kwuru ka anyị kwuo nke aka ibe njikwudi okwu dị ya wedata na achọrọ m nruo those people mụ na ha ma dị ya ka anyị mee argument ọ ihe nji were etu esi eme argument ndị ama Jehova mgbe aha anyị dị na ụmụazị ndị ama Jehova na-abịa eme argument mgbe aha etu esi eme argument ndị ama Jehova yes aga na-akpa ihe otu esi edevelopụ obodo ibe a ga-eme ebere anyị na-ekpebe anyị ọ dị mma ọrụ anyị na-alụba anyị kedu otu esi edevelopụ kedu ihe anyị ga-emebe anyị ahụ nwa agụ adị ata ife motos ọ bụrụ ihe a na-eme ịfụ ha ọgaragiri ha a lot of people na coordinate na-eweta ihe n'obodo a na-ewe na ebe anyị omeghị onye ọcha ga-emere anyị ya ibe Ebuka Obi kpọrọ akpụ dị ya ma ọ bụ eji mmeri akpọrọ akpụ anyị ga-eji ha ma kụwasị ya biko ọsọ ọnwụ ya nwe ga-emere anyị neti na ọnwa anyị nwe ụdị people ga-eme ya onye nwe mere maazị Nnamdị Kanụ ji were pụta na-eme ihe ibe ndị mmadụ jiri gbabazie nnadị na-asụ na ọ dị ka onye nwewu Mezaya because ha mere ka Jizọs Kraịst na ọjụ white Jizọs Kraịst wu Mezaya na ọwụghị onye ojii na ndị onye ojii bịakwa again Jizọs Kraịst bịa sefasị onye ojii ma je were dokwa ya otu ebe edowere Nnamdị Kanụ ndị be anyị ga-amụ otu esi adụ onye onwebe
not onye ọzọ ma ọ were because of ihe gbasara onye ọzọ na-egbuchasị ndị ojii ibe anyị. Anyị ji amụ otu anyị si enwe our own mentality. Anyị kwuru na ya gere chief nwoke dị, anyị kwuru na ya gere were ya bụ ajụjụ na ngai nke ọ bụla egwuru aka pịa ya isi chịpụ ya. Anyị chịpụ ya adụ m njikere ka m wetutu onu because ka m maka na anyị nwere m ajụjụ ịnọ chara ọkụ. Nke mbụ ikwuo na ihe kwuru. Now ka m pass my own judgment. Number 1, etu esi kpụpụghị okpu nze na ọzọ adịghị mma ebe a na-eme. Mba ana m abịa ihe a bụ interactive question. Ajọra nga ji ezocha so mụ na pass maka na ana m agụ kọmentị ndị mmadụ ebe a ịghọtara. So adị m ekwu n'uche nke aka m ana abịara m ihe ka m kparịa mmadụ ma ọ bupụta mmadụ okwu n'ama kparịa onye ahụ. Ebe ọ bụ na ichiri ọzọ n'obodo gị ọzọ were na mara ama na ichiri ọzọ point of collection my father wunze nwa nze wu ọzọ automatically otu a ka o si gwuru na dị na ihe anyị nwa mụnwa wee eze mmụọ ka nwụ. nsogbu adọrọ nze na ọzọ ofu ihe nsogbu adọrọ ichiri echichi ka anyị kpọzie na ichiri echichi na isu ọcha chizu echichi okwu mmụọ aba okwu mmụọ m ahụ ebe ahụ onye nwawo echichi nchi onye nwawo ya nwawo ibe chiri odegwu ochichi control of the place. Due to na ichiri echichi gị na mmadụ akwa ha aka, gị na mmadụ ama ha aka ntị, gị na mmadụ esi ya aka ntị, ekpupu gị okpu n'isi tụọ ya n'ala n'ihu Chukwu na ihu mmadụ ọ dịghị mma. A na-ekwupụrụ elu kwupụrụ ala ọ dịghị mma. Nke a otu. Nke abụọ, gị nwa bịa buru ụzọ wee kwuo sị na ndị Ebuka Obi n'ebe a ka m pịawasị ụnụ azụ ọsịsọ. Ịma na etu isi wee nwee obi abụrịta onye ọzọ si wee nwee obi. A na-enwe ya na-agba obi ọkụ temperament onye ọbụla dị n'iche n'iche. Onwe ya ga-abụ ikwute maka oge o nwere ike iji isi bụọ mgbamgba. Nwe ya ga-abụ ikwute maka oge o nwere ike ha bụgosi let God judge. Nwe ya bụ ikwute maka oge ọsị mba sị gbawuo mmadụ. So o nwere ike bụrụ onye ahụ ị na-ekwu maka ebe oge o mee o provoke otu anga ime ka gịnị ka ọ nụọrịa oge ọgụ na ana onye ọzọ. So etu isi wee mekwuo ozi onwe ndị otu Ebuka Obi nọ ebe a ha tie Zion we move ha nwa gwakọrịta abịazie mba ya nwazigazie ekpupụghị okpu ahụ o kpupụrụ ha adịghị mma mana ọ na-adị were etu isi wee mekwaba chọkọrọ ha adịghị mma. Ọ bụrụ ịbịara ekwubezie dị okwu mebezie vidio without eme ihe na everything would have been more okay. Then nke a kịta aga si kpopụzie nke a na-agụ maka ekwuo na-ekwugharịkwa nke aga. Agba nke ịbụọ na-aga bụ achọrọ m ịjụ gị ajụjụ ihe na-eme na Isu Ọfịa na Ekwulọbịa. Isu Ọfịa na Ekwulọbịa ajụ a dị ajụ A and B. Ajụ nke bụ A, ị nwere shrine bụ nke gị, ị nwere okwu mmụọ nke ị na-efe na Isu Ọfịa be nna. Yes. My great grandfather nwoke dị. My great grandfather nwoke dị. Okay. Nne ya onye Enugu na Nka. And udude nke ahụ na Enugu na Nka ka katedral ya do. So o wetara branch ya edowebe. Nwa ya nwoke my grandfather mere ibe ebe ahụ. Yes. Okori ọmụmụ ka ndị ụmụnna anyị fere mmụọ ahụ n'obe agụba anyị ahụ bama maka udude nke ahụ. Mụnwawo udude nke ahụ a na-abụ anya. Nna my mother o nwekwara udude nke ebe ya ndị onye nwa nọrọ m ụwa. So udude nke na-aba ahụ ka ị na-abụ udude nke na-aba ahụ ka ị bụrụ a na-arụrụ ụlọ na-aba ahụ ibe awụ udude nke na-aba ahụ. Okay, nya mgbe ị na-aga ọrụ oyibo na Germany o nwere gị isu wee mee invite arụsị bụ unu si ya na akpa ma ọ bụrụ wee gawa Germany ka o soro gị na Germany gị na-efe na Germany.
mmụọ wụ mmadụ, mmadụ wụ mmụọ. Ife atụrụ atụ ife atụrụ atụ. Maka edobere ife atụrụ atụ mgbe enwebeghị ABCD alphabet or something like that. Yes. So ọbago digital because anyanwụ be anyị nọ n'elu na-achara onye ọwụna. And onye ahụ si na-achara ebe ọwụna ka ụmụ Igbo si gbasasị everywhere. Ịghọtago? Enyere anyị the permission ịga ebe ọwụna. Ebe onye nọ ka chi ya nọ. Ivuhu chi ga-eji. Na-aba anyị n'ebe a, chi gị n'ebe ahụ. Okay. Ị na-akọwa na onwere ihe dịka ị na-eburu ihe dịka ogwugwe ị na-efe. Mana ndị mmadụ na-akọwa na ịbụ chief priest na-efe ihu mmụọ gị. Eziokwu. Ịbụ chief priest na-efe Ududenka. Ududenka ahụ wụ ọkpụtọrọkpụ. Ebe ahụ ka ife niile original nwoke edive ebe nsi were pụta ọnọdụ. Ebe ahụ wụ enweghị ebe ọzọ na-eje ọnụ Ududenka ahụ. Amụere na Ududenka ahụ, ntoo na Ududenka ahụ, wụrụ nwa ndị Ududenka ahụ. Ụmụnne m niile ebe ọwụna be nwere Ududenka, mana ba nwanne anyị nwewo ancestral relative, ife ahụ ụmụnne nke ba. So ife ahụ mmụọ ndị before ewetara anyị ụka, tupu eweta ụka be anyị, ndị nna nna anyị ba emewego ibe mmụọ. And the bancha niile nwere ndewo. Jesus Christ amụrụ ya na ọdị tempụl Ududenka ahụ, amụghị ya n'ụlọ ụka. Oge ọ nwụrụ ka ebido rụbazie ụlọ ụka. Mana oge ana m abịa a na-ajụ aja one by one. Dịka esi chọpụta na Ududenka na ọgụwa nọchiri ọnọgụ ndị nwa bụ the representative of Ududenka in Germany, and ị na-eme ihe ọbụla gbasara Ududenka na Igbo. Ka ezi ihe kpatara afa a na-akpọ Oliver ka ji dị n'afa gị, wine iwepụbeghị afa Oliver n'afa gị, zabazia nwoke dị Ududenka? ihe mere Oliver ji wee dị n'afa ahụ wụdata na iji ajụ gịnị mere njiri na-acha na wụrụ ụmụ anọ ọcha na-acha ọcha, anaghị m eji oji. Mba, ị na-apụ na-ajụ njụrụ gị. Nwoke dị Oliver dị n'afa m. Adịrụ mfe complexion. O mere ndị ji ụgbọ mmiri bịaba anyị ahụ. O mere ndị ji ụgbọ mmiri were bịaba anyị ahụ. Maka ịkọwacha otu esi were bịa sịkwa na otu ebe anyị si bịa si dị iche iche. Otu a ka ihu anyị si dị iche iche. And ndị ọwụ na yiri ndụ mụrụba. Ibe awa ahụ uche ka a na-anọ. Chere nwayọ. Ọ gị nwa ka abara Oliver ka ọ nnukwu mba unu bụ Oliver? Mụ nwa abara m Oliver. Generation nke m nwa. Mgbe nke anyị ka ebidoro baba afa na mgbe nke m ọkwa anyị na-asụzi English ba na-eme travel. Ana m abịa na-eku ụlọ dan ebe ọchị adị mara ọchị gara ọchị. Okwu adị na-abụ okwu mkparịta ụka na onye kwuo ibe ya saa, onye kwuo ibe ya saa wee gwe iketa ụtọ. Now Oliver ha bara gị, kedu onye bara gị dị Oliver? Amụrụ ya na agba ọfụọ na anyị nwere Ududenka bawa agba ochie, nke a wa agba ọhụụ, and ibe niile ọ nọ n'aka. Amụrụ m n'ime unu, amụrụ m be anyị kpọrọkwa ya jebe unu ụka. My mother amụrụ ya na Ududenka, ahapụ ya ojebe unu ụka. My father amụrụ ya na Ududenka, ahapụ ya jebe unu ụka. So gbanwawu ndị ezigbo mmadụ biri ndụ. Eju ọmụnwa gịda afa mụnwa bụ Chinedu. Ezigbo afa m bụ Chinedu. Eme m baptizim baa m Joseph. Onye bara m dị afa ebe edu win. Ọhịa nchọrọ ịkọwara m. Onye bara m nwa bụ Joseph afa ebe edu win. Gị nwa abara Oliver. Kedu afọ onye bara ya bụ Oliver? Afọ onye bara ya were ya sị onye ka o zuru. Onye mụ na baptizim ka onye mụ na baptizim were ya sị onye ka o zuru. Ọgọ mmụọ ọ nọ n'ụka. Ịbịa ya nwe Biafra president, ị na-anụ maka president of Biafra, ọ ya gwa ka a na-akpọ Biafra president. Ya ka na-egwu, ya bụ onye ka o zuru.
ọ na-eje ụka mgbe ọ nwere gị wee baa gị Oliver? The generation my fathers and the generation onye ka o zuru ọ ha nwawo ndị jere meet ndị missionaries ọ ha nwawo ndị ahapụrụ ha jebe n'ụlọ ụka ọ ha nwajere ụka asụ ha nwaje ụka adụkwana ọma against ụka because onwe bụ ka anyị kwaturu nọ ndị ụka na-eji akwatu isi agba ochie ya ka m nwa na-anụsọ ọgụ ana m wejin mba anyị ga-erukwa ebe ahụ anyị ga-eru ebe ahụ and eru ebe ahụ mmekwa gị nke mmekwu n'ụwa ịwọchi mmadụ 139 na wọchị anyị rukwa ebe ahụ ndị mmadụ na-eme expect ka m kwuo nke bụ gịnị eziokwu now a nwere gị n'ụka bi be nwoke dị ka amụrụ m amụghị m n'ụlọ ụka abịa amụghị be nwoke dị ya nke amụrụ m oke mba ihe mere bụ na a mụrụ gị mụọ gị na ngwuru na-eje ụka nata oriri n'ụka. Chineke my grandfather ejeghị ụka my father jere ụka and obe ahụ na the same compound ahụ. Okay now na na-ekwu na nghọta nke mụnwa ana m aghọta na onye ọbụla abara Oliver bụ onye natara oriri n'ụlọ ụka a na-akpọ Katọlik. Anatara m oriri kwụọ aka n'isi wee baa gị Oliver. Anatara m oriri kwụọ aka n'isi na emere m confirmation. Ị chọrọ ka m gwakwa ogu my confirmation name? Okay, kedu afa confirmation? Christopher. Ya bụ Christopher na Oliver na mụọ Christopher wurukwa ori afa m buru ibu bọsị ahụ ka a mụrụ m akpọkwara nwa ahụ. Now ajụ na-ajụ gị na asụ onye mechaziri wee tọrụgharịa wee sị mba na ihe dị n'ụka na ịchọzi ihe ime ihe dị n'ụka ihe ndị ọcha na-emezi ihe udide nke wetara ya ihe nna ọkpụtọrọkpụ ndị Igbo. Now ka ezi ihe iji hapụzi afọ aha ọkadị na paspọtụ gị echichebeghị afọ aha gịnị ka iji ka ji na-azakwa afọ aha kwa traditional nwoke dị Oliver nwudide nka kedu ihe ị ga-eji like ya bụ afa? Kedu ife afa baptismal name gị ji ka dị n'afa paspọtụ? Ị chọrọ ka m jewefu ya? Mba ajụrụ m gị ajụjụ asị gị wepụ asị ajụjụ ka m jụrụ. Laikere m afa ahụ ejere nchọpụta ihe omimi nọ na diafa n'oribe ahụ. Gịnị ka o mere? Dị mụ ya na wo ihe awụ afa ndị Germany ibe awụ old German name. Nwoke ahụ oge ọ nọ ndụ ọ na-akụ olive trees so ruo oge ọ nwụrụ abelivu na mmụọ ya na-apụta na-anọ n'ukwu osisi olive trees so ya nwewe Oliver. Mana afọ ahụ bụ afa ndị Christian. Mmụọ na-anọ n'ukwu osisi olive. Mana afọ ahụ bụ Oliver bụ afa ndị white people wetara na ndị ọcha wetara religion mana afọ ha bere introduce to Africa. Mana afọ a dị ya. Ibe awa afa ndị Germany na-azụ ibe awa ezigbo afa ndị Germany. Mana mba adịbe ekwe mana Germany original of the name wo obodo a. Ya ka ndị ekwu Germany ọkwa ọ dị n'Europe. Ọkwa ọ dị n'Europe. Yes. Kedu ndị wetara okpukpere Christian religion na Africa? Or Roman. Mba, ọ bụrụ sọ Roman, Europe. Because Roman bụ Europe. Europe niile were Roman. Okay. Thank God na ị na-asụ German wee na-asụ Dutch. Roman wetara okpukperechi Christian. Now, o nwere ihe o mean bara uru n'obodo German. Ya ga iji wee sie ọnwụ sị na emeche njie maka na afọ aha bara uru. Abi? Yeah. Good. Nke a ga-arụ ma dọka ana m ewere 1 by 1. Ka edebe nke a na ngịga ihe a onwe ma ajụ ije anụ nke tọrọ fara na-ekwu eje hịa. Nke ịtọ bụ gọvanọ Anambra steeti bụ Soludo were arụsị ọkpụkọrọ. Ị chọghị ịkọnkludu nke Oliver? Mba asị nke ka ndebe na ngịga. Mgbacherezie ka m kwukwuo ibe ka m tikwuolu gị azụ na ngụga. Oliver ahụ ka m ji eji
wekọta ife niile ndị ọcha bịara vuru be anyị orive anyị ka m ji eji aba ebe ndị orive na-aba mepee ụzọ kwa ife niile evukọrọ bụ ụnụ ọwa orive anyị ka m ji eji evughachi enyekwa ya ụnụ kwa ebụrụ kịta na nna ewekọ na m wetara atụọrọ mba ya ị na-anya be a na ana Igbo na ịbụ na ụmụazị be anyị na-anaghachi back to omenala ọwụ na omenala anaghachi Jizọs Kraịst were onwe gbawuo n'obe ka o were onye ọbụla nwee ike na-akpọ onwe ya ụmụ Jizọs ọ na-awụ nwere orive a na anyị hụrụ wekọtacha ife niile ndị ọcha bịara bukọrọchaba anyị weghachikwa ebe a ka na omenala anyị emekwa kpum ịma ha na ọdụgo ịma ha na asị ukwu mere ibe ukwu kpeazụ ọ ya gwa mere m ji azụ orive ọ ka nwere ibe m ga-eji eweta ebe a wenata ya n'ụlọ ebe ọ bụla na-akpa ngwongwo na ngịga maka ka nwee ike jụzie nke maka soludo ka m kwagworo gị ihe ọzọ na ngịga I believe na Jizọs okoligwe anyị nwere okoligwe nwa okolo udo Jizọs wu okolo ọhịa nwawo okolobịa dị mma so na nwawo Jizọs so ụnụ kpabịa agba ya Jizọs mana ibe anyị na-agba ebe anyị wụ okoligwe hapụgoro ihe a na-akpọba bụ unu awụghị ya asụsụ ahịa anaghị anwụ abịara ma abịa ọhịa ka m ji na-ede ife odude na-edokọ ya ụmụ na-alụgasị ụmụ ibe na-alụ nke ọsụ udude na-akwa nka anyị nwere okoligwe nwa okolo udo etu anyị zo okoro igwe ya okorobịa bi n'igwe because ọ ihe omenere okoro igwe okorobịa bi n'igwe abi ọsọ na m ndị Igbo ndị gboo I believe na ya bụ okorobịa bi n'igwe ya bụ Jizọs nke be anyị ka m believe okay I believe na enwere ọkpara Chineke a na-akpọ Jizọs ngene nwa diọkpara be anyị kwanụ onye ka ọnwụ ngene nwa diọkpara bụ unu ka bụ nyaha anyị na-ekwu ihe pụtara bụ 400 BC or 400 ngene wụ nke nya how many years ngene afọ one ngene wụ nwa okolo igwe ahụ ngene wụ Jizọs ngene ka a na Jizọs wụ ngene onye nwewe okolo igwe ahụ ngene onye nwewu ngene nwa diọkpara mgbanala ha ngene mgbanyere ebe a ngene be anyị na wepụrụ ya ibe a na-ewepụrụ ya na ome ibe believe na ya bụ Jizọs believe na ngene nwa diọkpara believe n'udo na ogwugwu believe na Jizọs udo na ogwugwu na ngene nwa diọkpara u Jesu Mary na Joseph Jesu na Jizọs na udo na ogwugwu na ngene nwa diọkpara ya ka na-ekwuzi etu ezu enwe Trinity in one God. I believe na Jesus, the Son of God. Wo yiwe ka esoro. Na asụrụ ha Igbo chọrọ ka nje skulu a omeje. O yiwe ka na-asụ. Udo na ogwugwu na ngere nwa diọkpara ya nwe mmụọ nne na nna na nwa. Nna na nwa na mmụọ ya nwa wibe ha na-ekwu. Ọdụba anyị. Now okay, keze onye kere gị? Eso? Kedu onye kere gị? Azụ onye kere m. Ije azụ onye mmefu ne wepụtara mmadụ n'elu ụwa because papa anyị lara m tụbara ime m na ịghọtago mama anyị mmụọ m. Ije azụ onye kere mmadụ na onye wepụtara onye izihi ọ na-esi megide mmadụ were pụta n'elu ụwa na because ibe a na-aba ahụ na awụ papa gotụbara mama gị ime amụọ gị amụrụ gị evuru gị n'ahụ ọnwụ ite naanị Ishi ebe na enu n'ụfọta ọwụ na ịpụta nwuhe egbuwa afọ wepụta onye na-esi eme ya onye kere ọ bụrụ etu a ị mara before gị nwa apụta ụwa onwego ndị pụtara before ị pụta ndị ọcha ka eji kweta anyị hie ka anyị kpa ịga n'ihu ndị ọcha arụchaghị eroplane rụcha ibe niile a na-arụ arụ gee ntị traditional woged gee ntị before gị nwa apụta n'afọ nne nke gị onwego ndị a mụrụ gboo before gị nwa apụta now kedu onye I believe na ọnya kere gị ụwa a bịara soro and owute anụmanụ too much then ezi o nwere otu esi mee ya onye ọbụla kpọrọ mmadụ nke ya because anyị nwere characteristics anyị nwere
ndị onye-ese ekwu anụmanụ DNA onye nwe mere ụfọdụ ji asụ agụ iyi ụfọdụ na-asụ enwe ụfọdụ na-asụ ewu ụfọdụ na-asụ anụ dị iche iche because ihe a niile wụcha dị ancestor mbụ ekewu nwa diana wee ke so ife niile ahụ ụnụ na-asụ ụnụ tabazie na baịbụl nkịta wa agwụ ife niile ahụ mechara wụrụ mmadụ ma mmadụ bichara ndụ tọnụzie to anụ ahụ ebe na ana m ahapụ oke chukwu ugo onye ka unu ji etu nke ugo ana m ahapụ oke ikwu okwu so that ka ndị mmadụ nwee ike hụ ihe na-ekwu so onye kwuo ibe ekwuo onye kwuo ibe ekwuo so that ka okwu ghara ime gịnị ka ọ ghara ịda eme gịnị jami agwangara ahụ na interactive section na ajụ aza and ajụ ọza akwụ aka ege ntị now traditional nwoke dị ya bụ ngịga ahụ anyị akwanyere ihe na ngịga ahụ agaghị abịakwa na ngịga ahụ ka anyị jụkwa ajụjụ ọzọ bụ nke ịtọ maka gwagara ajụ na anọ otu ofu nji wee tiri gị ọ bụrụ mmezi bụrụ ise ajụọ na ebu wute mmezi dị na ngịga nke ịtọ bụzi kedu ihe mere na ogwugwu dị na Isuọfịa akpaghị ike mgbe katapila bịara hore n'ukwu hopue n'ukwu bupue lee n'iyi ka wee rụọ flyover wise ijizi aba mba na ekwesịghị ịrụ flyover ebe a na okwu arụsị kwesịrị ịdị ebe ahụ arụ flyover na Isuọfịa a na-arụ ọrụ kịta ọ na ịchọ development ka ọ bụ na ịchọrọ ka ị gadọkwa na agba ochie ọ bụrụ na ụmụazị ji ama ibe ha mebisiri ibe ị mara na ibe ahụ ba mebisiri dị expensive now onye ibe ahụ dụzi expensive kịta enwere one esi eme ibe mana adọnụ ama ọdụ uche Chineke nyere ndụ be anyị onye na-ajụ m why dị ogwugwu akpaghị ike maka ịnwa na-ekwu so much na-eme emphasize na ogwugwu aha mere gị ebe nta ka ezi ebe ya bụ ogwugwu aha nọ mana o doro m anya na-eji m vidio n'aka ebe the chief priest na-efe dị ogwu kwuru sị na ọ bụ na ọ ga-eweta development ka ụzọ gaa ka ọkụ dị mmiri adị ka ụzọ dị si megide si bupụrụ ha dị ogwugwu ka ezi ihe ebe ị nọ ewee bupụ ogwugwu aha na-arụzi flyover gịwa na-abazi mba nwaanyị ji bupụzi ogwugwu na Isuọfịa dị n'express ọ na ịchọ ka development bịa etu isi enwe enjoyment of ọkụ na Germany wifi good road maka na o doro m anya na mgbe Soludo bịara were katapila tii n'ụlọ ụka odumeje gbụwa ụlọ ụka nto 2 onye ọbụla na-akụrụ ya aka ride on no development agụwacha aka onye ọbụla na-akpuo na oruzie na nke udo ka ọ bụ ogwugwu why jizi abazi mba na Soludo ekwesịghị ịkụwa the place ka wee rụọ flyover nna akapantus pilot ka m kwụrụ and ojedụghị onye ji agụ ịmụ ka ahụ ịnaba ibe ọwụ na naba eme na Isuọfịa a mazighị m o and achọdụghị m ikwu because Papa Chukwuma sọ ọrụ udobe agwụkwara ọnwụkwara be ya akajekwa akwa ya akwa achọkwa m ikwu okwu shọtụ mmụọ be anyị ebufu n'anya m saịdị na Isuọfịa anaghị m abụzi ibe na-eme saịdị ha yes ọtụtụ ibe na-emebe a ọ bụ na arụsa flyover a Soludo na-arụ n'enu ogwugwu maka na o doro m anya na mgbe a na-arụ Ọnịcha briji na Ọnịcha briji a ma mgbe a na-arụ Third Mainland Bridge o nwegasị mgbe a na-arụ ya mmụọ nọ na mmiri be inye nsogbu Julius Berger setụlụ ọ dị mmọnwụ mee everything ga-arụ flyover na ọ bụ na eju ezu wee bughasịzie arụsị a kụrizie rụzie flyover ụzọ gaa and ọ na-enweghị iwe n'obi then isi Germany na-abata goro nwa ji ịga adịghị na Lagos na-abatazi ụzọ niile gagharịa ịgbafezi ọ bụ na ebe ị ga-agbabụ n'elu ogwugwu ya ihe
barụsị eme flyover ntu flyover ga na ọ bụ na ebe moto gị na eme enumana ebe moto gị ya agbabụ n'enu ogwugwu aha isu ọfịa ga ya agbabụ n'enu ọ na ya anazi ebe nna gị ka ihe eji maka na ị ga-agba n'enu ogwugwu na chi ya azụ ama m ụzọ nna agba Jpac ọwụhụ ụzọ ọwụna ka nna agba ejeghị m agba saịdị ahụ ogwugwu uhodo ife ọsọkwara so na-eme ibu na enwepụghị moto o nwere nwaanyị ojii ya kpọrọ na mmiri nọ na Holland maka na ndị ọcha mechara kwete ndị ọcha na-agbakwa afa nwaanyị ahụ ndị ọcha jere eburu edobe di ọ na-enye nsogbu ndị onwunye udude nke ha ba o were buru flight bụ mmadụ 200 and something kwaka ya n'ụlọ ogbuo onye ọwụna gbuo ma ndị ụlọ ahụ ndị ọcha jee nchọpụta wee chọpụta na nwaanyị ahụ na-akpa ike ahụ ewere gbaba afa ihe a ga-eme onye bụ iwu ya ndị ọcha nakwa apụ ụba makwa ibe ọgwụba achụgharịzina ndị ojii na Amsterdam deport zine ndị ojii ba kọntrol zine akwụkwọ ndị ojii na Amsterdam and eji arụ ya ibe ya nwere ha n'one ahụ be edo a ga-arụrụ ya rụọ ibe ya niile ma efi ma a na-azụgasịrị ya ụmụ anụmanụ dị iche iche rụchachara ya ibe ya kpụọ ya akpụọ nwaanyị onye ojii na-ebi ho South East Amsterdam ya na-eche ya nwee South East Amsterdam ihe a njụrụ na ezabe m esere m nwa gwara m Jpac bụ Tuesday time and venue anakwa awụ ibe ọwụ na-eji alụ n'obodo a ana m afụ ya ndị ahụ na-apụta dị mmụọ invoke jụọ ya ibe ọ na-ediri mmụọ ahụ ekwuo ibe ọ na-ediri emeela ya ha agwa ya otu ha ga-esi alụ ihe ya na ha akụọ kwe ha esi otu ahụ lụọ ya wụ ife otu ahụ ka ọ na-adị nwanne unu na-ekwejiri be ụnụ daa tridekin na-asị nke be ụnụ unu moto na-efe elu breki onweghị ibe anaghị eme be ụnụ ahụ ọ naghị eme n'obodo a so ana m eke nkwụchaba abụ ụnụ ahụ ibi na ọwụhụ nri okwu na-eriri a na-atakwu ma anụ mmadụ bụ ụnụ ahụ nsogbu ọkụ nyụrụ ebe ahụ ebe ụka nna abụ ụnụ kịta ka ị bịara n'ihe nchọrọ ịjụgoro ahụ ị na-ekwu bụ ụnụ aha bụ ụnụ ọ bụrụ na ị nọsi ọrụ oyibo Germany ị anatakwa isu ọfịa ahụ ị na-akpọ bụ ụnụ aha ka ihe eji makara ọkụ aha dị n'isu ọfịa ụzọ adịrọ netwọk adịrọ nọtịn ihe ala ya ka ị nọcha na Germany ikwuo sị na ọ bụrụ na ịnwụkwọsị lie gara Odinburg yes ọwụ na nna retirement n'ọrụ oyibo ewere m mkpọ a mgbe m ji ebidozi ihe uzube mkpọ na ba because egotego nya akpakọna na m one nji adụ na nka because mgbe ọwara mbido oyi uzube mkpọ na anụnụ ịma na eje ma anabazi ụnọ and anamba alụ ụnọ anamba eji nwayọ na-edozi isi ya to the structure to the standard ngala ike ya na nka ịghọtago were nwayọ na-edozi isi ya one nji adụ na nka ebe emuvugo ndeten ọwụ na-eji arụ ya kwamkwamkwam lụwa ọdụ na-akpọ kọbalụrụ m ọwụ ihe a ana m alụ ebe m ji ebi na nka ịghọtago so anakwu m eti ụzọ nje na-agba ụzọ dụwarawara ụhụ ụzọ moto ụzọ ahụ dụwarawara motosaịkụl ma ọ basikụl ma ọwụ iji eji okwu ga ya ka m ji eji na-eje andị akọtago m ọwa m ebe nje na-eje wụ na udude nke akwa eze udude nke a na-edo udude nke na nka udude nke agụrụ udude nke agụrụ eze chukwu ebe ọwụ udude nka na ebe a ka nje na-eje okwu aga na-ekwu choose date, time and venue. Tata but when I was I'm gonna make a one 3 days. I don't know make you can holidays 3 days. So no shaking. Choose to go date, time and venue. Now oh yeah, I never. I don't know what I'm traditional okay the word then kingdom. It is wes na ọrụ oyibo na ebatazie obodo unu nzu ọbịa esizie warwara ụzọ na-aga nwa gị si ebe ahụ agazie okay ka anyị bido from this place now nwa m eje ihe ebuka nwa m je ụmụ m ji afụzi afụ ụmụ m eje ha ebuside ya ha na-eme nkwagharị okay currently now oge dị gị na nwaanyị obi ka iji nwaanyị anyị na-anụ ọmụnwa
anụrụ m nwaanyị na 2021 gbaa nkwụ nwaanyị so ọnụ mara nwaanyị obi n'obodo a ọ ife m bịara ime gị na nwunye gị ebighị ka ị mere divorce esa gị na nwunye gị obi ka unu agbara alụkwaghị m ma ụnụ nwa na ụnụ ịgba na ụnụ ndị otu unu gasị ma ndị otu Ebuka Obi ma ndị otu Gozie Okeke ma ndị otu ndị dibịa Nollywood ndị indọstrị ndị kọstum ndị otu ụnụ nwa m ife ụnụ lụrụ ka ha ndị oji ụnụ ji eferetere anaghị eme ụnụ ji one ha ọdụ maka ọ mara mma I love it that way. Ị na-agwa nkịta bụ na nkọwa gị na nwaanyị ebighị ọkwa anụ na nwaanyị gosi uru na anụ na-eje m anụnye nwaanyị gosi uru na jidezie na ụnụ nwawo ndị otu ụnụ nwawo ndị otu ụnụ ebreki go ndata yok mana ị mụrụ nwa mgbe ị nụrụ nwaanyị eze ya o nwere nwa iji bụ nwa nke aka gị iji utu na amụ wee nwụ bụ nwa gị bụ ọ bụ na ịkabagode nka na ọ bụrụ nwa gị eneghị nka ha ndị ada nwaanyị ọ dị 23 years o nwere ibe ọzọ ọba ma ọwụne ka ọ mụrụ ndị ọcha na-amụrụ ofu nwa nya etu ị nọ na ịbụ chief priest ka ezo onye ga-abụ ọka nna ya bụ ọ bụ na achọọ gị n'afọ gị ọ na inweghị hope ka ọ na-ịchọghị ịnụ nwaanyị nwanne a na-abịa ụwa ebe ị chọrọ onye iji abịara ụwa gwa ya na iji abịara ya ụwa ma ọ ijebi ha agwa ya agwa sef ebe ma ose dị gị nakpụrụ ebe apụta a na-apụta ya ị na-akọwara m na ọ bụ na etu a ga-esi anụ ụwa ọ bụ na nne mụrụ gị ma nna mụrụ gị atụghị ime gị kedu ka ị ga-esi agbụ gị ọ ị naghị eche echiche ịnụ nwaanyị ọzọ a ga-anụ nwaanyị nụnụ ana m ebuild my empire because oge ize nnụrụ nwaanyị aka mbe na my father oge ize nnụrụ nwaanyị aka mbe na my father ebe aka mbe n'ụlọ my father so mana ọ bụrụ na enwekwuru nwa obere gee m ntị oge nnụrụ nwaanyị ebi n'ụlọ my father so nwere experience nwere because uche na-abịa n'awa and o nwere ibe o ji awe man nwoke mee ọbịa ka mmụta ibe dozi mmata ahụ onedo ọwụ na imeghe ibe ahụ you no go learn until you learn so mụ nwa learn na ọ dịghị good mmadụ ibi na ya dị na be nna ya were nụ nwaanyị ọsọgoro ya wụ na papa gasịgo biri na be ya no ọ dịghị good ọ dịghị good advice iji alụlụ be gị iji alụta nke ọwụ m nwa ụdị ọbara. Okay, now you made a very right decision. Yeah, you take a very bold step by because even na ibiri ụlọ nna gị ego ọ bụla ị kpatara gị taa diọkpara gị akpakọrọ ya sị na onye ọ bụ diọkpara na onye nwe ihe nna ya not mind na n'ọgụ kpatara ego so etu isi wee bụ obi jee rụọ ụlọ nke gị ọ dị very very okay. I must have to tell you congratulations because cement nọ na 6,500 ọ dịghị izi ịkpụ blọọkụ rụọ ụlọ onye were mara ka be onye ọzọ dị. Congrats for that one. Now ọ bụ na afụtara gị nwaanyị dị okay because na nwoke na-aga ebe mana ị ga-enwe ọkanna ya ọ bụrụ inwe ọkanna ya ị ga-enwe gị na-ebi n'ụlọ ma ọ bụ na isi obodo oyibo bata asị yes na onye a nwunye gị na-ekughị gị mmiri maka gịnị a na-asị na nwoke na-ebu ụzọ anwụ etu nature because mana nwoke na-ata ahụhụ abụkwa anya na mmụọ na nwaanyị nnụrụ ji ebu m ụzọ nwụọ eme 140 years and eje mma anwụ onye nnọba eje mma anwụ o nwere ndị ji anwụ mụ nwa anaghị anwụ eme efe dịka ugo mgbe m ji anwụ eme atọ ọnụtụ adọdata njọwara enweghị ọnwụ nna anwụ Egyptian god Isis Emen and Horus ọ bụ nwa na ahụ ugo egbe na nkwụ ọbanwa. Okay, mana ọ dịghị n'obi ịnụ nwaanyị ma afụtara gị nwaanyị dị oke nwere ezigbo agwa. No, achọghịzị m elenụrụ m lesson na nke izizi so ịnụ nwaanyị na Naịjirịa wụ eji ayọ mbiko eji eme ya gba na moja eji ayọ mbiko ịghọtago ọwụhụ mụ ji ayọ biko because onye anọ kịta nwaanyị ọwụna nnụrụ na onye anọba nwaanyị ọwụna nnọ na nnụrụ kịta adịgo connected o jeghị na-achọ visa were na-eje obodo so enwere ike ofu nwoke na-enweghị ibe ọ na-eme nwere ike so enyi ya nwaanyị nna je n'enu onye a ịnata ya akwụkwọ ahụ ga-epigbuo ya so
ana m atụzi ụmụ nwaanyị Naijiria egwu ụwa ndụ na-atọzi m ụtọ achọrọ m ije nụrụ nwa ogbenye na Gambia onye enwedoghị ndị ten egwu na-atụ m ọ na-ewe anwa mgbe nwata ọ bụ okporoko negodu eji nwayọọ nọta he nwụọ nnọọ ka o nweghị ibe nwụ were nwayọọ je kpọta onye m chọrọ inyere aka onye m chọrọ ịpịcha ka ọ shine were nwayọọ tiri ya nwa obere test na agbọ ọdacha dị exam so amụrụgo m aka ejeghị m anụzi nwaanyị side be anyị ma no and ịnụ ha anaba nwaanyị ahụ na ọtọmatikali ndị enyi ya gwa ya makwana di ga-awụ star ije ebe a gwaba na onye afọ ribe a onye ya akwụkwọ ịghọtago ibi na-ewechazịrị ndetena ejere njuzie lọya sị m na ma gbara mmemere kọtụ marriage nsị ya mba ọsị mba na ọsọgodo mme white wedding ma ọsọgodo mgbe mme ibe ọwụna na-ejighị ya agbata nwaanyị obodo oyiwe mee n'afa na sụba ekele dịrị Chukwu because n'ezi na anọ na nke a jewere Isiagu na nke jewere na nke jewere Ekwulu Ọbịa na nke jewere alọ ndị Igbo ụmụ eze ezi na-anọ ebe ezigbara ya nọ ya nwawo na-apa nna na nwana ebe ezigbara ya nọ ka nkara ezi na-anọ cross road cross ebe ezigbara ya nọ na ya onye ya jede ha apasịgwu onye eje ha apasịgwu exam udude nke kingdom Jpac na-ajụ ha basic question ebe ọ bụ na otu ndị ọrụ gbata wee kwụrụ anyị azara nke azakwa ezagharịkwa ka anyị gaa na-agba nke ọzọ ka anyị dozie na agba violence o nwere agba violence akwadoro m akwado ya bụ agba violence a jere ịbagata abụ o nwere ihe Ebuka Obi mere gị na-enweghị iwe eji wee taa obi wee lie obi na Ebuka Obi ga-alali ihe n'aka gị? Agara m catechism jee mee man servant jee crusade oge nọ na aba na m ege egwu na m ege meseji broda Chidi Okolafọ yes anyị na-eje lele asabụrụ mas to the stand na mụnwa sabụrụ fada ede mgbe ọ bịara n'isu ọhịa so omeghị ibe anyị achịrị m ụmụ Chineke anyị nwewu ụmụ Chineke ndị na-eme ibe n'ime mmụọ na eziokwu na-agụ m agba ochie ma agba ọhụụ ahụ were na-emezi understanding everything. Ebuka Obi ibe a na-awe emetụ mmadụ aka ọ daa ọhụrụ rel ka ọ ibe a ma bịa kwụọ mmadụ ọnụ na ibe ahụ awụghị rel. Achọrọ m anyị nwewu ndị na-ekwu eziokwu because ọgbụgba ndụ anyị na Chineke ọgbụgba ndụ anyị na Chineke nkwa anyị kwere Chineke nkwa anyị kwere Chineke anyị bugoro hia na-emepụtakwana ya. Ebuka Obi ememe ibe anyị na-apa ibe na-apa oge dị chere ajụ agada abụ ka anyị mee ajụọ asa ewepụ ọnụ ajụkwa asakwa ewepụkwa nsị gị chere maka section ka anọ asịrị m sị ndị anwegasị egwu asị na ndị gwara adịsị na ọ bụrụ na mmadụ zuo gị ohi bifo anyị kọwawuo na onye a na-ezu ohi na onye a bụ onye ohi gị nwa na onwe gị ọ bụrụ na mmadụ gwuwuo gị wayo ewepụtara na court of law ajọ gị onye a gwuru wayo ezi na o gwuru wayo ọ bụrụ na mmadụ mewuo gị ihe ikwete wuo na onye a mere gị na o nwere ihe Ebuka Obi mere gị particularly iji sị na ohe kuru mmiri tọgbọrọ iko? Particularly yes nya o nwere ihe o mere gị enyochacha ọbụla ajọ ife iwe werezie wee tado ese mba na ị ga-ata biya Igbo? ụmụazị mụ na abaso oje brọkoli zere aba ma ụmụnne m ụmụazị niile mụ na abaso ojecha brọkoli zere aba na ụmụazị niile anyị na mụ na aba tokọrọ ha na-ejezi na nke Ebuka Obi belivu na Ebuka Obi ji etiri be azụ n'obe ịghọtago so ebelivuru na Ebuka Obi ibe ahụ challenges o ji ahapụ ya ekwezi na ụmụazị ahụ nkwa because
ụmụazị ahụ ụmụ Chineke ụmụazị ahụ and because of na believe na Chineke ka Ebuka Obi ji wee ha na-egwu egwuregwu ụmụbe igwe ndị azụ Igbo igwechi ya ọnwụ n'azụ Igbo ụmụazị ahụ na-eche ndịgasịrị m ụmụ ibe Ebuka Obi night of opening heaven ibe awụ ụmụazị o ji awụ mbidochara abịa ụmụazị ahụ awụrụ nnukwu ọgaranya wee jikwu nnukwute ego so Ebuka Obi na-ahọrị a lot of people ọ na-eze ma ọdụzie ụmụazị adụzie ka ndụ anyị na-ọdụzie ka onwe ha ibe anyị nwawo yes Ebuka Obi because of that magic Ebuka Obi ọwara anaghị before yes Ebuka Obi confused when I got there before. Give one particularly. More everything now, only a lot of boys on a Hana attack here. Ebuka Obi is online. Number my video. Ebuka Obi is in care. Nam me here. So all those things. And all more that Ebuka Obi preach, live and let live. Udoga kwa dio. All that on against the on aside the violent against the Omenala because if I act yana mama Gina act a lot of them muddy ne believe no attack I see a Omenala and I name Maya Kaja di Chiche and when me now can Akaje Emeka Zike ne Kulo Demere Okori Boom Akajo for Uda Kolabo a hotago Akajomere. When Melube 10 years, I got a man, another person repeat the quite this time around. Ngapia wonya hisi. Now, so to come from me, even J, I almost say Ebuka Obi can not challenge you, more do major. That an anna exist or do buy before. If I will about Catholic and Anglican, and Doga who dode, Omohonya Lokana Waden. Pajamam Baloka Bido Baba, or do Ebuka Obi with a lie. If you would allow Catholic and Anglican, and don't go not Emanos na Catholic ga wepụta. Onye? Ebuka Obi na Catholic wepụta. Anaghị esi na Catholic apụta. I don't know jere chie fada ma ọ na we member forever and ever. My mother we Catholic and ọ kana na Catholic. Gịnị mere o ji gbafu na Catholic ya? Gịnị mere o ji gbafu na Catholic? Gịnị na-achụ ya na Catholic? Anyị ji anwụdokwa edekwa na Catholic. Genti, oge dị chere. Orube nke ka ọnụ ma ebe asị ibu na okolobịa Jizọs eje ma nwụdokwu okolobịa Jizọs nwụbakwa ya na Katọlik onwe ha any right imepe ụka ihe abụrụ ụka gịnị ka o mepere ministry ya mebe ministry a n'ime Katọlik enwere Catholic prayer ministry of the Holy Spirit elele I need him no I nwere Catholic prayer ministry of the Holy Spirit. Ya mee n'ime Catholic ya ha ọ na-eje. Genti. Ọ nọ ka nwa boy bụrụ ego ọga ya gbagwuo. Genti. Nwoke genti. Asị ife onye ama ha bụ ya okenye. Ife ị na-ekwu na agada na ekwube before. Mana I came to realize that Ebuka Obi na-ejekwa Monday mass gacha ụka n'ụtụtụ nata oriri wee bịa ministry. Ibe ahụ nwa boy kazi ọga because o feel iwe nwetawego ego na kọmpirazi eteki ihe nke na o ji agbata ụmụ nwaanyị nụrụ di na-ekọrọ na-agbawa ibe ọ naghị agbara ụmụ nwaanyị a nụrụ di gbajere ndụ fada ọ bụ na-etu aha na ịmara ihe ekwu na fada Mbaka ka Bishop Onaga ihe agada n'ime Catholic Cathedral Catholic Adoration ka ọ nọkwa na-eme exist now anyị chọrọ ejogo na bụ etu agide Ebuka Obi si eweta ese echego plan niile ma shopping mall a ga-arụ na East ma estate everything niile agụ batara n'afọ ụka ma schools ma hospital ma rehabilitation center all these things niile na-eweta na Igbo now kedu ihe ịmụ ihe ekwu na welcome development coming from Ebuka Obi ka ihe ekwu na n'ọgwa ụka na abalị imebi obodo na ka esi develop obodo abịa na Isuọbịa ndị obodo atụ ego lụọlọ ndị Isuọbịa rehabilitation center ede ya Isuọbịa rehabilitation center eje ha ede ya ụka so that ụmụazị ọwụ na-amụtara ebe a na-enwe bred na ibe ahụ ọfanwa nwere na ibe ahụ vu afafa ka hapụ ibu abụ ụka listen ihe kwuru kịta dị iche ihe mkpụrụ
mana ibe Ebuka Obi na-eme anyị agaghị ekwe ka o mee okwu onye ọha na-eme ibe n'anya m agwa gị ga-agụrụ gị ntọala n'Igbo ọha na-eme ibe Ebuka Obi jizu ahịa pịwa ya azụ na anyị nwere structure. Listen, if you dey win an out of track or say ka a dey win n'ime mana ibe ahụ na-emewe ibe ụmụazị nwata ọfụ ofu onye kpata ego echi bịa sị na ọ chọrọ icheji ibe ahụ ochejikwa deten ibe bụ ụdị mgbe ọ bụ yunivesiti ndị mmadụ na-eji asụ gere ntị like mgbe a bịa kpụpụ gị okpu asị abịa m na live dị ebe a kwuo sị na ọ dịrọ mma a ma ekwu nke bụ eziokwu egwuru nsị na isi na ọ bụ na isu ọfịa niile tụwa ego bịa rụọ rehabilitation center na ya ga-akpọ ya na donated by Isuofia home and abroad. No ego ha ba. O ji ebu afọ Isuofia. Ya bụ afọ ndị Isuofia abịa. Na ọ ga-ebu afọ Isuofia home and abroad. Yeah, one. Then, ọ bụ na Zion members and Zion ministry under the platform and umbrella of Zion na ha tụọ ego kwuo na a ga-arụ shopping mall, rehabilitation center, hospital, schools, and everything. Are you not thinking that no gebukwa afa Zion? Ko ebu afa onye with the 1 naira. Nya you with the 1 naira bia. Then I expect aye anu Igbo owo na Igbo ga enu kwe na aba flight inene that GP iba and flight if na ibe ahụ airspace Biafra anu Igbo go onwere nke skuni vancha niile adugo structured ibe a nidere we gara ancient ibe akpa aka renovate ya obuputa anu Igbo adugo already ibe niile adugo ibe niile dị na anu Igbo ahụ mana na people anaghị afụ ya ibe niile ahụ nọ na anu Igbo ahụ ịmana enwere nnukwu ahịa niile nọ na anu Igbo nwe obere ahịa ichi village owu na ogbu owu na nọ na anu Igbo nwere nwa ahịa and nwa ahịa ahụ duko mere mmechi mana mụnwa traditional nwoke dị were mkpọba anyị ahụ nsụghakwa ha n'ebe ahụ gosi m ebe nwa abịa ahụ dụrụ bifo ọkado ife niile dị na nwa abịa ahụ nke anyị bụ awụ nkwụagụ ebe na nkwụagụ ahụ bụ enwere nkwụagụ health center nwee nkwụagụ community bank Isuofia community bank ọ dị na nkwụagụ ahụ ajụrụ m gị ajụjụ sị gị na Isuofia youth home and in diaspora na ọ bụ na ha tụọ ego bịa rụọ Isuofia development center rụọ shopping mall Isuofia rụọ everything ha nwee dee n'afọ Isuofia because of gịnị nọ ndị Isuofia tụrụ ego ha ejide n'abalị Nnewi Isuofia village dị n'ala Igbo ọ bụ na Isuofia rụọ development na be ha ejide n'afa ndị Nnewi rụọ development answer is no. Hi, you don't know what. Answer is no, but we are all Biafra. Yeah, we are all Biafra. Oh, no. We are all Biafra. Now, Omen Isuofia Roy now Isuofia, a day donated by Isuofia youth and youth home and away. Omen, how many days have and then no one? Mav and then Nobi, Mav and this Nibo, Mav and Doka. Ndị Ugbo ha ga-ede afa ndị so ngo ha wetara ego now ọ bụ na Zion members to ego as a forum, as an association, as a body where rụọ something for development of our Igbo bụ Biafra land ihe jis no chọọchị odubeje tụrụ dị ego answer is no ihe asị no redeem tụrụ dị ego answer is no. It has no Christian kilome bo embassy, Cass embassy. How much Diego? Answer is no. It has no independent to go to Diego. Answer is no. The people do Diego a body, a fame, a particular organization to Diego. Where say we are going to Southeast and make a Southeast a better place. And when they are going to Southeast, they did not think of going to Enugu because maybe the majority of Zion members Bunde Enugu Hasimba Habuzo were chosen Keba na Biafra. That was their statement. Keba na Biafra nine na Igbo nine
Keba Ewatana, Achogana, West non Imo State. Mbegu non Imo State. Remember, Ndanambara ego haka kwa there. Ego Ndanambara too much. Ego Ndanambara de Ndebo ego had there too much. Ndabia ego had it. Enugu ego had it. Delta, Yoruba, other people ego had it. But everybody beginning be a put on it. No, KJ Imo State, where you run the thing. Open another game, maybe Nandekwa and Dekwa. Ndabia Yasem Basibia and Abia. Enugu, Yakusibia already Enugu. Anambra, Yakusibia and Anambra, no happy see. Nde a boy, Yakubia run a boy. Delta Bini, other places. But how as a body and as a fame, as a foundation, whereas no, Kajeri must say they were empty land. Everybody with one sheep. Are you trying to tell me no brother for Zion Kogaza? Because no Zion number has or no. Kagwa working Kebezo. Emma Bebrugo Bunisi, as a number I like Remobua, Ebrugo. Kwezo Habugoka. He ended the development than Igbo. Haboka. Omnoka for go up. I have your hazel. Manaoka men coma, and make aye a quon Kebezuboku. Came here. Ife mmanje ekwu na ewu nweghị iwe ọzọ mmanje ekwere eje ndị agwa ndị mmadụ eziokwu na so ịlụ ọrụ ibe na village ọwụna sude ya afa village ahụ sude ya afa village ahụ so analazire ndị village ahụ ibe ahụ abara ya arụ na afa Zion solo anyị ga-amụ na-esi alụ ibe na afa ndị Igbo ịmana a lot of ụmụ Igbo na anyị nwere a lot of ndị nka na ụzụ na dịba na-akwa nka anyị chọrọ ime ihe niile nọ n'ala Igbo ka ọ na-asụ Igbo ka o bụrụ the name of Igbo and ebe ọwụ na the name of the location ebe alụrụ ya ọ dịsị mentality asị gị nke a ndị Anambra nke a ndị Enugu nke a ibe ahụ divide ya ka ọwụ anyị bido na-eme all those things ijede ha abụzi ịlụ border ijede ha amazi ibe a ebe wụ ije ha amazi ebe wụkwa ebe ndị ọcha wa ibe ndị ọcha mere anyị affect iji abụ na anyị ehili the wound sụmụ otu esi alụọ ibe sụgbọ ya abụ obodo ahụ alụọ ibe sụgbọ ya abụ obodo ahụ gịnị Zion na-awụ ha abụ Igbo sụgbuo na ụmụ Igbo tụrụ ego ma ihe a ọwụ na Zion nwa ka unu na-eje jewenụ Zion ahụ mana unu kọntributu ego chọọ ime ibe unu lụọ ibe na nka sụgbọ ya na nka unu lụọ ibe na ekwuru ọbịa ya zaba ekwuru ọbịa unu lụọ ibe na oko ya zaba oko ebe ọwụna unu chọrọ ịrụ ibe lụọ ọnụ ya zaba afa ebe ahụ unu echejizi na afa ibe ndobe anyị o merukwuo one day ndị mmadụ bụkwana ndị ọbụ eje mkpata ma ndị Arab sụba ngwa bịanụ be anyị ka alụọ ofu ibe ede ya salam alaikum kpọtakwa m ndị a bịanụ be anyị ka alụọ ofu ibe ede ya ofu ibe echi niile ịbụ na ibe niile alụrụ be anyị onweghị nke fu afa anyị dịrịa dị beta ahụ uche ka a na-anọ alụọ na ezu ebe rụọ kịta Concord Hotel Owerri amara na arụrụ na Owerri arụrụ na Owerri ga-ezu rụọ Owerri Hotel ọgwa arụrụ ya n'afa Concord ka arụrụ ya n'afọ Owerri Concord ofu onye ka ọ group of people ọ na-agụrụ okwu ahụ na-ekwu group of people Zion group of people ọ bụrụ ofu ebu Zion. One person can never be Zion. Igbo no group of people. Concord group of people. Mụnwadụ ha against Igbo ọwụ na Ebuka Obi chọrọ ịlụ in the name of anything. Mana ofu ibe nchọrọ ị na-agwa Ebuka Obi ya gwawa ụmụnne ya eziokwu. Ọ na-akọsụ a lot of problem because o deceive cha ụmụazị nwee that mentality. Hapụzie ndị ụmụ ibe ma ọ ndị na-agara onwe ha. Ọdụba ka ndị ahụ enweghị ibe because ba anaghị believe n'ibe Ebuka Obi kwuru. Ngaba agwa Ebuka Obi na ka o nwee ike ịkụziri ụmụazị be anyị ka ha nwee ike afọ ndị a na-eme ife ndị ichie ya respect ebe because adụgwachaghị a lot of people ọnụ here na Germany ha na-afọ ndị a na-eyi black and black nchọwa ebụrụ ya ewepụ ọdụ obiọma m nwere eyiri m akwa ma jee n'ụlọ ndị a na-eyi akwa black and black gwafa ibe emere m nyebe adreesị ebe ahụ by na ịfụ na ndị ahụ agbawago ọsọ ebe ahụ mana na-adụ m obi ọjọọ na-adụghị m uche ị na-asị o wee je
Emana Ebuka Obi na-eme culture n'ụlọ ụka ya. Emana Ebuka Obi na-emekwa culture na Zion. Ọ nkọwara gị. Esi nkọwara gị. Chere ka m gwa gị, ọ na-Ebuka Obi alụgo agwụ ya. Dozicha ezumezu, dozicha mmụọ niile, dozicha ife niile aba anyị dozichara. O dozichago nke ebe ya. Ọ mabarazie na-eme ibe ahụ ọ na-eme ebe ahụ. Ọ na-achọ ka ndị mmadụ belivuo ibe ahụ. Ngwa ka m jụọ gị ajụjụ nke m. Ibelivuru na enwere Ebuka Obi ji agwụ onye isi. Ibelivuru ka ngwa ha ewefe iwe Ebuka Obi because ị ka jere ebe ahụ gị na ya pụrụ ndị okpere gị ekpere. Ibelivuru na Fada Mbaka ma ọ na o nwere onye ji agwụ nwa onye isi because anyị nwere a lot of ndị isi be anyị ebe a. Ihe ebelivuru na enwere miracle. And miracle still happens. Miracle na-ahapụ n'ụwa na o mere onye ibe si chọọ ime ibe ahụ emenwuzighị. Onye nwe miracle. Ibelivuru na a na-akpọta onye nwụrụ anwụ. Na Ebuka Obi na-eji akpọta nwa onye nwụrụ anwụ. Mba ị na-egwu ogwe akpọzi na Ebuka Obi na-ajụ m ajụjụ personally. Ya Ibelivuru na-eji akpọta nwa na a ga-akpọta nwa onye na o nwere onye esi akpọta onye nwụrụ anwụ. Yes. Ka m gwa gị all the two options ka ghara ịtụ asị here. Two options ahụ abụọ nọ onye nọ na mọshụarị ka ị akpọlitere ọnwụ. Gee ntị ka m gwa gị. Ọ bụrụ na onye nọ na mọshụarị ka ị ga-eje kpọlite n'ọnwụ. Onye ọbụla nwụrụ anwụ taa bụ na oge erubeghị na-ege m ntị ka ị ghara ime skuul ama na eleta pepụ na-erekọrị ya anyị na-ekwu ebe a. Onye ọbụla nwụrụ taa ọ bụ na oge erubeghị ụzọ ihe na-abụ ka eji akpọlite onye nwụrụ anwụ and based on your belief. Ndị ụka based on na etu isi wee kwetara n'ihe ahụ ibelivuru ikpere ekpere onye aha nwere ike na-achị ya azụ ọmanwụzi. 2 a na-ejikwa ọja ike akpọlitekwa onye nwụrụ anwụ ya ka jesị na-eji ụzọ ya na-abụ akpọlite onye nwụrụ anwụ. Ọja a na-afụ afụ anyị afụgide ọ bụ na oge ahụ onye ahụ nwụrụ na oge ọnwụ erubeghị ọja aha nwere ike ime ọ na-achị ya azụ ya ọja eji akpọ oku kpọọ onye nwụrụ anwụ ọpụta. Ndị belivu na preya nwere ịgwagide mmụọ ha na-efe bụ Chukwu oke abịama gwagide okwu onye aha irusie na bandịrị ọtọ n'ọba mana ọ bụ ha na onye gafegoro agafe ọ gafe ha na-agafe cross bandịrị nwezighị emewu ege onye aha agafego. That is why you ever said never get a lot of people ọnwụ goro na emecha na shieta azụ. Ogo ndị nwụrụ na shieta azụ and ha testified. Onye ji ọja afụgide ọja mgbe gboo mpam na my grandfather na-akọrọ m emecha onye aha na shieta azụ. Daka jisi gị enwere merited bandịrị ọ bụrụ onye aha cross bandịrị onwezi ha emewu again. And I believe that in a true prayer na onye ndị ụka ji agbate nwa achọrọ m here. Stop calling me. oje act wa film ijezi ha ama na ibe wo Nollywood ka na-eme ka ezigbo ihe ka na-eme. Okay, I can never be in support of any body eji afa Chineke mewayo because I'm not eziokwu. Mana I will only tag you as a wayo bụ na ọ bụ na igwo na m wayo before I tag you as wayo. Igwo m wayo ma ọ bụ nyo ogi because onye ọbụla n'ụwa nwere ife a na-akpọ discernment of spirit. Onye ọbụla nwere ihe na-agwa ya okwu gị nwere ntụnye dọkịta nwere mmụọ na-agwa ya okwu na-edisadịrị gị ine bụ na wayo you can still say no wayo. I cannot call anybody wayo without seeing that the onye wayo. Oh, when I see the dead can't be raised, I na akọ mazi here. I na akọ Kenya. na-ajụ question ka nna asa. Oh, going up on the phone. Actually, get a letter. I will call you back. I will call you back. I'm on live video. So that is the answer to your question, Darudenka. So what I am asking you is this:
What is Jpac doing here? I am on a live broadcast. Now you question idea. Somebody say Jpac, you are right. You are right. Thank you very much. Over good against me, I will read it out. Good with the piato. Oh, even the young woman and Ndi Igbo All right, thank you very much. If it was here, if you comment in the man there with the year, only not by the only by the go on, only by them, only there with the suggestion. But I have nine about am I when I got about that. Baby, I'll go Germany. Baby, I'll go Germany. Baby, I'll go Germany. Come on, Abata.